Ụlọ Ọrụ etiti na-ebu ha megide mpụ na aghụghọ Economic and Financial Crimes Commission EFCC emego ka amata na ha enwetaghachitego ọkpụrụkpụ ego karịrị 100 ijeri naira na 15 n'ụdị ụgwọ nke ụlọ ọrụ mmanụ dị iche iche ji ụlọ ọrụ Nigerian Delta Development Commission NDDC n'agbata afọ 2021 na 2023. Onye nnọchite anya ụlọ ọrụ EFCC Maazị Francis Ọka Phillips mere ka nke ahụ pụta ihe n'ihu otu ọrụ kọmitii ụlọ ọgbakọ omebe iwu Senate na-ahụ maka ego ọhaneze akpọrọ Senate Committee on Public Accounts nke na-enyocha ihe ndị achọpụtara n'akwụkwọ nnyocha ụlọ ọrụ NEITI gbasara ngalaba mmanụ na gas nke afọ 2021 ruo 2023. Ọka Phillips kwuru na ụlọọrụ EFCC nyochara ụlọọrụ mmanụ 43 n'ime ha, ụlọọrụ 24 na-arụ ọrụ n'okirikiri Niger Delta ka a chọpụtara na ha ka ji ụgwọ ọkpụrụkpụ ego dị iche iche.